mano hanezi Ndigbo ekenekwa m unu biko na unu na-afụ ya na ama m na watch gị ọ na-asụ pụtụ ọ na-asụ pụtụ a na-ekechishi a na-eme gịnị a na-ekechishi ihe mere nji eweta vidiyo nwa because na a lot of people say no fashion ka na-eme, a lot of people say no labubu ka na-eme. Ọnụ ma mgbe labubu ihe ọbụla ube na Nigeria nke ihe ọbụla wugide bata Nigeria anyị ewele ya mebe unu na afọ ihe anụ nwa na-eyi n'okwu mgbe gboo ka m gwunu nke bụ eziokwu. Mgbe gboo ndị be anyị na-eyi, ndị be anyị bụ ndị Igbo ụmụ nwaanyị na-eyi ha bụ ekike ụmụ nwaanyị Igbo, mana kịta azụ agbara ọfụ abatago. Amarọ m the reason why most times we blame government. I'm sorry, most times we blame people, we blame churches, religion organizations, we blame them for ihe na-eme n'obodo anyị si n'obodo mee ihe na-agwụ ihe anụnwa wee na-eme. Ka m jike n'unu ka ezi onye kuzi ebe ndị be anyị nwee brain irenovate ihe lụọ ezigbo ihe ka oye si dị mma, mana ndị be anyị na-aka alụ nke na-emebi ihe karịa nke na-edozi ihe. In the sense that ka m jiri ekwu okwu anụnwa gị kwa ma ntị na bọmbụ da na Imo steeti ọ ndị Hausa dị atụ ya. Bọmbụ da na Imo steeti ọ bụrụ ndị Hausa bịa atụ ihe bụ ndị Igbo anyị. Ọ bụ ndị ugwu si obodo ugwu ebuli bọmbụ bata ọ ndị be anyị. That is what ihe ndị Igbo na-akpọ locally made rifle ọ ihe ọ bụ locally made rifle ka ọ bụ. So ihe ọbụla wugide cross and by I don't know ka ebe brain anyị dị that na ndị ọcha ya larụcha ụlọ cheta ihe ya abalị holu n'ofu plane ndị ọcha lụrụ eji wee jeje bọmbụ Iran plane ahụ alụ asị nọ nnụnụ ka mana ya bụ nnụnụ nke anyị na-ata ya ata ajide ahụ ya n'ọkụ taa. Nnụnụ mgbe nwanne nwa nga anyị bịa ọ na-akụ azụ wee kụta azụ that o ya bụ mee research lee ya wee baalụ onwe ya ụlọ azụ that is worth in dollars, thousands of dollars. Ọ kụọ ya kote ya hook ya wee mata ya. The next thing o mee wee gada ndị obodo ha ewee kiri ya wee mee gịnị gburie ya ka anụ nke ahụ ga ewee lie olie fichu ya n'ọnụ rigide eli kpọọ ya nke ahụ ga anyụpịa na nsị. This thing unu na-afụ na screen abụ gịnị ihe a na-eyi n'ukwu kwesịrị bụ eyiri ya ndị mmadụ mee gịnị afọkwa na gịnị mere ihe the most times people find it attractive. Most people find it attractive, unlike people like me. I said most people in Jekuli have for ndị na-find ya attractive. Onwezikwa ihe a na-eme kịta n'ọfọ phone. Everything has its reasons eji eme. Yotago, everything has its reasons eji eme in the sense that na the reason ị nwere ike na-afụ okeke ka ọ na-apụ abata n'ụtụtụ doesn't mean not the same reason ngowa bụ oke afọ ka iji apụ abata n'ụtụtụ. Okeke nwere ike na-apụ n'ụtụtụ na-abata na mgbede ma eme gịnị wee bụrụ ochi ka ọ na-ezu n'ezi, mana gịwa bụ oke afọ nwee ike na-apụ ọ bụrụ na ị na-apụ n'ụtụtụ ka ijije ka ugbo chọta ihe afọ gị yeli. At the end of the day everybody na-apụ abata, but it is not your own reason iji wee pụwa maybe reason another person ji wee pụwa. Am I communicating? Yotago. So most times unu fi ha nwa na-eyi n'okwu kịta ofi ha na-eyi abagide gị afa echi na creep gị go into our society. Unu creep imago small imago eyili ya oyikata 1 atọpụ ya ọzọ bụrụ 2 eyikata before my name na atọpụ gị atọpụ ya 7 8 12 onwe ndị na-eyicha 12 15 ọ bụrụ maka gịnị na-eji eme gịnị fashion. Mana ka m gwuo nke bụ eziokwu adị mmadụ 10 yi datin 8 ejiri ya eme fashion 8 ma ndị ha ji ejide 8 jikwa na etisi ezinụlọ. Then ịbụ ayizie yi nwee ike ime ịbụ ahụ yi ofu nwee ike yili ya for fashion, ofu nwee ike ọ mara ihe o ji wee yili ya. Ọ bụrụ maka gịnị maka the influence of another person towards him towards her. Emekwu him or her na ụmụ nwoke na-eyikwuzi ọ bụla ihe na-ewu na Lagos. Enwe mgbe nwa guy mebịa mee comment ọ sị na adị ụmụ nwoke 10 na Lagos na Lekki, especially Lekki the axis na 7 na-eme nwoke na nwoke. Ihe akwa ihe ji atụgbu mmadụ mgbe anyị bụ mmadụ onwe ihe bụ mgbe ụwa na-apụta ihe ahịa ya atụgbu mmadụ n'okwute.
mana kịta apụtara asị gị hapụ ndị nọ ihe ha na-eme nọ ihe onye ji allow somebody to live their life. Ichefuzi na onye ha na-live his life eventually meet your children in school o were that his or her life a corrupt nwa gị ịzụrụ ọfụma. That is why pụta ebe na school like this ife oke ka ọ na-akpọ onye ọka afọ na ị na-ajụzi nwa gị nna abụrụ na ọ na-aka nsị ebe ka isi mụta nka asị gị na onye ha mụta na school. A na-amụta ndụ na school, na-amụta ọnwụ na school. The reason you use a school is that is where everybody will meet. It's a meeting ground for everybody. Ọbụrụ mmadụ niile na-eje chọọchị bịa ka nsị ka m kwue chọọchị, ọbụrụ mmadụ niile na-eti isi ana, ọbụrụ mmadụ niile na-agọ mmụọ. But whereby you come to school, 90% of your children will learn what they didn't teach them at home in school. Apart from ihe na-akwụrụ ha ụgwọ akwụkwọ ya afọ. So ndị be anyị, especially ụmụ nwoke ibe m, ụlọ na-afụ ka a na-esi ya n'ọkụ, ọ na-asụ pọtọpọtọpọtọpọtọ. Ọ na-aka isisi mkpụrụ obi gị, ọ na-aka isisi umeju anụ gị, ọ na-aka isi wee si umeju gị, ọ na-aka isi wee si your heart. Ishi ọ na-asụ pọtọpọtọpọtọ. You don't even care about your family anymore. Ọ bụrụzia do as I say. Ọ bụrụ nke ndị Hausa na-akpọ ka ya mmata, makwa ya ka ya mmata mịnụ ngwongwo ụmụ nwaanyị. Ọ ihe o mịnụ ngwongwo ụmụ nwaanyị. A na-esi all these things ka ewe nwe gịnị ka ewe jide gị as a man. You as a man, on your soul is not even safe. Eziokwu as a man, ibenite like this, imago na struggle, na-eme nka na-eme. One mistake from anybody reckless living, one mistake ya na gị do na gị more. Because an average person gị na-abaka boss ma ha onyo. An average person gị na-ali koloni na restaurant ma ha onyo. An average person na-ali ego based on change level, exchange of goods and services ma ha onyo. We buluzi an average person ijeje bulu based on OS. Ijeje sekpolo. Mma nke agwakọshigo nke agwakọshita yele. Eme ga-abata na anụm no ihe na-ewuzi na East Aikita presently as I'm talking to you now. Anụm no ihe na-ewuzile ha. Nwaanyị ya nọ na di na-agba n'ezi. The husband cannot say anything. Because na gịnị na-eme na nwoke abata ụnọ emefuo na nwoke uche. Ụmụ nwoke ana all these fights beginning. Ijezi na our society today. If we name more of widows, young widows. I believe careless living, 1, careless living, 2, nwoke take care of yourself, 3. Nwoke anọ ofu ebe. Okuzi nke ihe nwoke bụ n'isi. Iyeji maka ihe ibu n'isi as a man. Iyeji maka ihe ibu n'isi wee dakizie in the wrong hand. Ịdakizie na the wrong hand, mgbe akọ ya akarị gị mma. Asị m kwunu wele video anụ wee mụta ihe. Share this video as far as you could. Share it, drop your comment in the comments because ihe ahụ na-eche no phone ka ọ bụ before. It is no longer phone. Ndị mmadụ agbalugo aba n'aka kịta. Ndị mmadụ agbalugo aba n'aka. Mara m onye na-akụziri nne baye ha. Ọ dịsi ha alụlụ ana ka esi aṅụ kolo, ka esi aṅụ nka, ka esi aṅụ nka. Epụtazi kịta ije kuzibe mmadụ adịkwọzi safe. Enwe videos na trend na ibe anyị na social media na-afụ ya. Ejizi kai nkwụ ọkụ esi indomie a na-eli esi rice because ha graduate to go from Igbo because ha mazi na afọzi akwụkwọ Igbo nwere ike afọzi ya amaghị ya ọ dịgo too common ewelezi ya kai na ogogoro na esizi ihe a na-enye mmadụ mala ebe unu na-aba mala ebe unu na-aga anya saa especially ndị Igbo anyị ma ihe nji kwuli ha na Igbo especially ndị Igbo anyị anya saa ekuchakwanụ unu like ya unu ege m unu like ko unu ahapụ but I will keep sitting here and be hammering it pending mgbe Jesus kpọrọ m I will be keep telling you people the truth si wepụ aka enwe n'ofe tupu eme gịnị aghọba aka mmadụ ka ọ dị n'ụbọchị ndị be anyị